Good morning, good afternoon, and good evening, depending where you're watching me from. I still remain your brother Igboland TV. Biko, woke up want to have woke up want to. This is also from Abotu village. Here is where you go. I'm a me lona way. I'm a me motarango. Kuro be the again no. At your age, here make it. One day you work here. Nka kwa no onye mbozo. Ulo nyugo sa kwa na onye Yoruba. One day you work Chineke gosi. O say ko buru akuru na we boss. O plata na ben na gi. Ihe ge me we na akari mmiri. Ifere gosi imego. Udi mmadu ke ka na amapa na village. If I try it, no goodbye. If you try it, I'm up again. Because your mama but I buy go and want buy shit. Now talking destroy it. Remember we are even I buy I'm up again because it's on your man. You put and I go and work him go on your want to it's only for me. I'm not to you now because I'm not when they send the video guy. Some bloggers in the send the Ubo Fete. Ndi Jaka a put up one of the family. How about it? Said on our baby, a pia send there. If I could not bread again can use. And I'm going to go on Facebook. In all that, what you will do. If I don't want to do be, I get here go to a village. I second again for how many years. Call him or you two nigga, one body, Bukobi. Take it that I send it. Call him from the here, but I don't go bala. Never enter it. Before now, can you guys know here, man dog and dog bala? Before now, you will keep up here, man didn't go bala. You will keep here. I said, it's no. But I want to tell you that now. I will not see the way you get was in there. In Gobal alone, because he went another 2 local governments. In Gobal, because he's in there, kept another 2 local governments. Because I've been a landmark in Imo State. How highest? I've been a landmark in Imo State. Even Ungobala go with it. So now I'm going to try to go. If I'm going to go with it, if I'm going to go Ungobala, Imo State in Ilo, maybe 500,000. Gwamo bodoke asido si kube ngobala kwesiri nwe 3 local government ni ngobala but onwero then o ebuko bi we si ebo osisi Lagos blota yo mana ngobala owuro fekeri ka gesi no mmiri ka ya na ha ihe gwara tata gegis we ha nke tata ihe ro mebegi oto be ganya no ni ife meri go chichiri di badika gi ndo owuro suzu uye jugnisi Sigozogina, all of you, I wouldn't wear them with the one of your yama. But it is this. What wagon in the maid? All of you, what take a bottom and what take a woman of your yama. Made it greasy. You know, get a mop to a village. A million days, Omuna, Hamina, a marble, deep Badica, would he get out? So you're jogging no, you have become a casino, one or not by a minute. Kakoraka. In that boat, get the back a metronomy. Poverty the negin so we met on again by begin. Poverty the negin so about me other poverty na basigisi. Okay like okay get money I don't know about Zulu because he will go carry again. Here because okudi no go kuku na altar basande ndo ojo na boy amboka ware go and perform. This is can't because they mala free on this. Unless he come back and confess and bless kwa again fail to do that people monala. Omugwagia. Onye bụ ihe omege pụta nọ mmiri ka ihe ahagide mmiri ihe dị mkpa dịka gị ifere na emekweghị onye a na-ede gị ihe onye ụgbọ obiribo guru n'egwu na ndị nwa ihe a na-eme na-ezi iru ezo na ndị nwa ọrụ na-ezi iru ezo nọ ndị mkpu na-egosi iru ha igosi gị iru gị ndị ọzọ nọ na-asị na-akwanyere gị gaba nna agaba mee vidio ise dara vidio ọ na-enwebe nke ọfụrụ imere ime ka ise ndara ha ha bupụta na Facebook a na-amụ aka ekwesị na Chineke ọ na-amụ aka ụmụ ofeke bloggers nke bụrụzi ya sị ekwesị ka ịma ndị dibịa na ndị ụmụ Chineke nke ga-emeri onye bụrụ ya na-arụ ọrụ kwesị ikwu udo okwu a na-amụ aka enye dị na ịsị gị kwụsị tata ha kwa nye ahụ enwe ihe mewuru tata nkwe ihe mewuru odobega anya na ihe na-emego gị odobega ụdị mmadụ gị dị shọtụ ụdị mmadụ gị ọnwụ nọ na Baịbụl na mmeji ọkpọtiwo ya agba na ndị anyị na-aga ama na-emekọzi ihe bikọs ị chọrọ ihe ọma anyị ebe ọ na ihe ọma batara na be anyị kwuo na ihe ọma na-elaiki ya ị na-achọ ka ikpo ihe aja ihe ọ pụtara na elaiki ọdịmma anyị ga-enye gị ọsọ isi adọrọ gị mma ọ ka nsị ka m gwa gị because i buru gị abụmọnụ already. If you don't repent, this is too early. You go repent, but when you repent, more is coming. Ọ ka nsị ka m gwa gị ịma na asịsọ n'ikwu ịma ngwa na asụsụ jụọ ọkpa gị aka nwa n'ụlọ ebe dọntị ibe onye ama na ọga nwa agụ atọ mụ na-ebeta gwaka emesịa